nwanne n'ụda na amụrụ ma mụ ụlọna n'ụlọ mmanwụ fada bụrụ fada onye Igbo na amụrụ ya mụ ọgba bụrụ onye Igbo bụzie ya ike amụrụ fada mọkwale omenala Igbo ya die kwelu ise n'ebe na anya ọzọ mụrụ ike na maka mụrụ ibi ọkwa nnene ibe ma m na-eme ọ dịkwa n'ụlọ nwa ka njụa ọ bụrụ na ọ dị gị ma kwelu ise Chineke onye nyere m osisi kpọrọ nkụ na-ekwu okwu ndị ekwu na okwu o ji amụ nkwu okwu onye Igbo ekere ntị o ji eme olu ọ na-elu otu ọ na-achọ ihe na-ejide gụrụgụrụ gụrụ ọkọ gụrụ nka nka gụrụ nwaanyị agụ a na-agba ụmụ mmọnwụ chiri fada eji ebuchie fada maka na obodo niile mechaa mmọnwụ na nka na-ebu ya n'isi ọ bụrụ ma eje dị mụ n'ụkwụ ọ bụrụ ma egwu dị mụ n'ọnụ ihe bụ n'uche na ọ dị mụ n'obu mmọnwụ njeleke nje nsi na nke adagide bịa n'ọdụ na ndị ukwu elu e nwere ofu enyi m nwoke fada apọstụl ọ bụ onye ndị ukwu elu ọ na-akụ oge na-akụsi ya ike ọ na-egbu ọja ebusi ya ike ọ bụrụ na ọgbọ ọ dịka nwanne na nwanne elu na ala ihe obodobo ihe obodobo ọkwadunu nne igbo mmemme o nwere ihe nji ekwuru ewe okwu enwere ndị ya ha gbawa nkwụ nwaanyị ọchọ mọt ọchọ fanta ka ngwakwa ụlọ okwue mgbe a na-agba nkwụ nwaanyị a na-achọ nkwụ elu eweta nkwụ elu ọhụ elu ana